N'obodo ego na-eme ọfụma ka anyị kpọpụrụ ụmụnna anyị. Ya afụ na atọ n'ofe ya dị n'obodo a kana each village ọbụla ọbụla kpọpụ ụmụnne fa. Gịnị ya n'oge ada ada atụ ozugbo and obidogo ọrụ because nke China na izu nwa m nọ na China na ndị ka agbụghị agbụgo ndị dị sie olu na aka. Ị na-emebu emebu, ọ bụla taa. Ọzọ onye nọ China, onye nọ na South, onye nọ na Ya bụ na-ebute ego a esibiti ya n'ọkụ, ọsọ agwụ n'elu na mortuary anyị arụ ya bụ na ewu na Ụmụnna nwezu akụ otu kwesịrị ime aka n'ihu. Youth alaikiri ị na-eme onwe ya ide ka efe ụzọ. From now till Monday. From now till Monday. Igbo ka niile, ma ndị n'obodo oyibo, ma ndị nọ n'ụlọ, obi aṅụrị. Ndị nọ n'obodo oyibo, ntụfe gị na-adị ka na-afụ update ihe na-emegodi na be anyị. So anyị nwelụkwa n'ụlọ nwere something. A na-eme ihe a na-akpọ emurate ezigbo ife. Ka ya na nnọọ ga ya na zuo. O nwere inwe opportunity ka were kwụọ aka m. Ejiri alụ ka